iti otu nwa mbata be m si m Tinubu 2027 onye na-akwụ ụmụ ya ụgwọ akwụkwọ ndị Igbo na America ama m how many millions of dollars ha tụtara banyere ya ndị Igbo nọ UK ama m ego ole ha tụtara banyere Ebuka Obi ndị America tụọ na ego pụta ndị Igbo na America ndị nọ London tụọ na ego pụta ndị nọ kasị kọntrị niile dị iche tụọ na ego pụta ka anyị na ndị Yoruba ma aka ego ebe ọ nwere ego ka e ejije 2027 ka anyị na-agba ma aka ego na 2027 na unu tụwa bụ natasianụ ka anyị tọpọtụ Peter Obi ka o nwee na ibe anyị menwere achieve mpụta anyị pụtara ụwa ka oge ofu akụkọ ka a na-akọ Peter Obi ejeghị ejenwu na ibe a hapụrụ Peter Obi naanị Peter Obi na-amagharị everywhere n'ọchịchị Tinubu ịpụtasị Tinubu 2027 ala gbagbukwe gị na 20. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke si n'aka nwanne anyị nwoke bụ onye na-ama mbem wee na-amasị mbem ike, onye nke ama ama dịka Ode Jinjim wee pụta bụ ihe onyonyo ebe ọ nọrọ wee na-ebe arịrị gbasara ụfọdụ ụmụnne anyị ndị Igbo ma ndị na-eme ihe City Boys Movement ma ndị ọzọ niile bụ ndị Igbo ndị na-akwado onye isi ala obodo Naijiria bụ President Bola Ahmed Tinubu wee na-akwado ka a ga-esi wee họpụtagharịa ya ka ọ lachikwa azụ n'oche ọchịchị n'afọ na-abịa abịa bụ afọ 2027 dịka a na-akwado ime ihe emume ntuli aka. Ya bụ nwanne anyị nwoke bụ Ode Jimjim wee na-ebe arịrị sị ma kedu nke bụ na onye Igbo bụ nwanne anyị nwoke bụ Maazị Peter Obi so wee na-azọ ya bụ oche ọchịchị onye isi ala obodo Naijiria. O wee sị na ebe ya bụ ihe na-ewute ya bụ na ndị ahụ niile anyị lere anya dịka ndị ukwu, ndị ji ego na ndị hụrụ ụzọ n'ala Igbo bụ ndị kwesịrị ikwudebe nwanne anyị nwoke bụ Peter Obi, na-enye ya ndụmọdụ ma na-enye ya nkwado, na imirikiti n'ime ha ewepụtala onwe ha were ihere n'ahịa wee na-agbaso onye isi ala Naijiria bụ Tinubu. Ọ sị na ebe ya bụ ihe kacha ewute ya bụ na nwanne anyị nwoke ahụ bụ Maazị Peter Obi abụghị na o rughị ịzọ ya bụ oche ọchịchị, ọ bụghịkwa na o nwere ihe ọbụla a hụrụ n'aka ya nke a ga-eji asị na ọ bụ ihe dị otu a nwere ike ịkwada ya na ya bụ ihe nke ọ na-aga ịzọ, n'agbanyeghị na ya bụ onye isi ala obodo Naijiria bụ Tinubu achịala nke mbụ a ọ na-achị ugbu a na onweghị uru ọbụla ọ bara ndị Igbo. O wee na-asị ma kedu emere ndị Igbo ihe dị otu eme ọ bụ ọnụ ka a bụrụ anyị. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere bụrụ oche gị kpụdobe nso ma nọrọ ala ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ma nụrụ n'olu nwanne anyị nwoke a bụ Ode Jimjim, onye nke eji ịma mbem wee mara. Ya mere a sịla na Solex si kama lere onyonyo ya ma dịka anyị ga-enyo anya na ya bụ ihe onyonyo, nwanne m nwoke nwanne m nwaanyị eburukwa m ahịa mbata ekwere m nkwa na m ga na-ekwu okwu akwụkwọ a wee ruo mgbe unu niile zụchara ya, maka na akwụkwọ na-ekwukwa n'okwu ya abụghị sọsọ ma ị mụrụ ụmụaka ka dị obere ma ọkwanụ ma ọ bụ ụmụaka gị ka ị na-enye ya. Onye ahụ bụ nwatakịrị hụrụ n'anya ma ọ bụ na ogbe gị ma nwa nwanne gị ma ọkwanụ nwa nwanna gị ma ọkwanụ na o nwere ụlọ akwụkwọ nọdebere gị ịchọrọ imere ọgọ, ịchọrọ imere saraka, zọrọ ụmụntakịrị n'ebe ahụ akwụkwọ ọ ga-abara ha uru, maka na ya bụ akwụkwọ na-ekwu okwu ya bụ ọmarịcha akwụkwọ nchemiri echiche ma kwa aka depụta ya iji wenye aka n'ịkụziri ụmụaka ya otu esi agụ asụsụ Igbo. Ya bụ akwụkwọ mkpọrọ Uchenna bụ akwụkwọ na-akọ akụkọ gbasara nwata nwa mgbe ya onye na-enweghị nne ma enweghị nna, mana o siri n'ụkọ bilie ebe ọgaranya site n'ige ntị ndụmọdụ ndị okenye ya na site n'ịgbasi mbọ ike dịka nwata. Ebe ya bụ akwụkwọ nọ wee tọkarịcha ụtọ bụ na edere m ya n'asụsụ abụọ, nke bụ na iru ya ọbụla ị satara ị ga-ahụ ebe ndere ya n'asụsụ Igbo ma hụkwa ebe ndere ya n'asụsụ Bekee. Ihu ebe ndere ya n'asụsụ Igbo ịhụkwa ebe ndere ya n'asụsụ Bekee, nke bụ na nwa gị gụwa asụsụ Igbo ya ọnwa ihe ọ na-aghọtaghị, ole anya n'ala ya ebe ndere ya n'asụsụ Bekee ọ ghọta ya ozugbo. Ma ụfọdụ n'ime uru akwụkwọ a ga-abakwara na ụmụaka gị gụnyere nke mbụ, ịmụta otu esi agụ asụsụ Igbo, nke abụọ, ịmata uru ọ bara ige ntị ndụmọdụ ndị okenye, nke atọ, ịmata uru ọ bara ịgbasi mbọ ike dịka nwata ya na uru ọ bara ịtọkọba n'ichekwa ego bụ nke ama dịka savings n'olu bekee. Ị chọrọ ka ụmụaka gị na-asụ Igbo ka Solex, zụrụ ha ọmarịcha akwụkwọ a. Ị chọrọ ka ụmụaka gị nwee agụgụ isi ma nwa amamihe ka anya ruo ha ala ma uche ruo ha ala, zụrụ ha akwụkwọ a, ọ ga-abara ha uru nke ukwuu. Ọ bụrụ na ị chọrọ inweta akwụkwọ a mibi na Naijiria, kpọtụrụ m n'akara ekwentị a na-egosi n'ihu onyonyo ugbu a, anyị ga-ezitere gị ya na mpaghara Naijiria ọbụla ibi. Ọ bụrụkwa na ibi ala bekee ma chi nweta ya bụ akwụkwọ, aga m etinye link Amazon na ngalaba okwu ihe onyonyo agabụ ịpịa ya bụ link aka, obuba gị na Amazon ebe ị ga-azụ akwụkwọ ma tinye adreesị gị, ndị Amazon ewetara gị ya na mba ụwa ọbụla ibi. Ugbu a ka anyị anya n'ihe onyonyo ka anyị ji maka ya wee bịa. Anyị kirịcha ya bụ ihe onyonyo, o nwere otu ihe ọma m ga-egosi gị na ngwụcha ihe onyonyo a tupu m pịachie ya ka m pụtakwanụ. Obi adịghị m nwa
achọrọ m ka m pụta taa ka m gwa m ndị Igbo okwu iwe na-ewe m. Ọ taa ka ndị Hausa biniri were ụkwụ muvu ije na webesada n'ofu Sokoto gbasada n'ofu Sokoto na ọ bụrụ na Peter Obi achịghị 2027 amị ya take over. Still anyị nwawu ndị Igbo anyị ka nọrọ n'ọfisi anyị na-ekwu na Peter Obi ejeghị aje 2027 na Peter Obi ejeghị emenwu ya na Peter Obi ejeghị emenwu ya na Jagaban bụ ego dọba na ibe Jagaban ji eke billions of naira ibela na-emekwa unu ndị Igbo. Kedu onye mere anyị ọdị ibe a? Kedu onye mere anyị ya? Nnamdi Kanu ka akwụrụ ọtọ tụgo ya na Sokoto Caliphate ọnọdụ di ya. Kedu onye ya eje nwere anyị onwe ha? Peter Obi apụtakwana unu rụkọcha n'ọfisi ndị nwechara ego ndị kwụsịrị ikwu okwu na ala Igbo a Igbo ege ya na-ekwu na onwe ha ebe Peter Obi na-eje. Iwu Chukwu ka m gwazie gị na ụmụnwodo jinjin na-ekwu na 2027 na Peter Obi ga-achị na ọ bụrụ na ọ ga-ewini o nọ na Peter Obi ga-achị maka na ọ na-ewini nọ na ọ ga-achị. O nwere onye mụ na ya na-abụ na-ekwu okwu ọsịmụchi Peter Obi na ọ na-egivu chichi ndị Igbo ka m gwa ụnọ Yoruba karịghị anyị n'ego nọ na ọ na-awa oge ọchịchị ruo Yoruba nwekọta ego bụ ọnụ were eme ihe bara uru o ruo n'oge nke anyị onye ọ na-agbasasị ya. Echetara m ụbọchị Ebuka Obi mere sọtara nọ ministri ya ka o mepere ndị Igbo na Amerịka ama m ha many millions of dollars ha tụtara banyere ya. Ndị Igbo nọ UK ama m ego nebe tụtara banyere Ebuka Obi. Ndị Igbo nọ gasị African countries ama m ego nebe tụtara banyere Ebuka Obi na ọ na-emepe chọọchị. 2027 ịbụrụ onye Igbo tụọrọ nwanne gị vidio ka oge ya ịnọrọ Amerịka ihe eji aka gị mee kampen. Ndị Amerịka tụọ na ego bute ndị Igbo na Amerịka, ndị nọ London tụọ na ego bute, ndị nọ kasị kọntrị niile dị iche tụọ na ego bute ka anyị na ndị Yoruba ma aka ego ebe ọnwụ na ego ka e ejije 2027 ka anyị na-agba ma aka ego na 2027 na unu tụọ bụ natasianụ ka anyị tọpọtụ Peter Obi ka o nwee na ibe anyị menwu na chief mpụta anyị pụtara ụwa ka oge ofu akụkọ ka a na-akọ Peter Obi ejeghị ejenwu na ibe ahapụrụ Peter Obi naanị Peter Obi na-amagharị everywhere ebe ọnwụ na Peter Obi na-amagharị everywhere onweghị ndị Igbo ma ndị a na-etu ọga ndị ọga ga-anọdobe Peter Obi nso iyi n'anya n'akụkụ ifu Muhammad ka ma ndị ọzọ ha onye ọnwụna fesi biznes ya iti otu nwụrụ ahụ bata be m si m Tinubu 2027 onye na-akwụ ụmụ ya ụgwọ akwụkwọ ọ na ọchịchị Tinubu ka nna wee ma na mmadụ ji amụ nwa na mmadụ nwere ike ịmụ nwa ọfụma ahụ nke a mụrụ ọfụma na ọ bụ nke mere operation with 500,000 onye mezi operation ọrụ 1.something million up na ọchịchị Tinubu. Na ọchịchị Tinubu ka a na-agba fuel a liter fuel 1,600 naira gas ego na 2,000 something a liter na ọchịchị Tinubu. Ịpụtasị Tinubu 2027 ala gbagbukwe gị na 2027. Akwa ikirichala ya bụ ihe onyonyo ana m asị ya bụ nwanne anyị nwoke bụ Maazị Ode Jimjim ana m asị gị daalụ ọrụ deekwu ọ na-abụ onye ekwu ọfụma na be anyị asị ya deekwu maka na okwu ikwuru ugbu a bụ okwu bụ onye ọbụla bụ nwa afọ Igbo nwụrụ ara nne ya ọfụma na-agwa onwe ya eziokwu ga-ama na ihe ikwuru bụ eziokwu maka na amaghị m emere anyị ihe dị otu a eme bụ na ụfọdụ ndị mmadụ ndị anyị na-elegabụrụ anya dịka ndị ime ihe dịka ndị aka ji akụ nakwanụ ndị ọnụ kwesịrị ị na-eru n'okwu n'ala Igbo etetola onwe ha nsị n'iru maka na a na-akwado onye isi ala ịhụrụla na ọchịchị ya enweghị isi, ọchịchị ya enweghị uru ọbụla ọ bara ma ndị Igbo ma ndị obodo Naijiria ndị ọzọ. Onye ndị ugwu jụrụla ajụ, ndị be ha bụ ndị ofe mmanụ ajụla ya ajụ, o wee bụrụ ndị Igbo ka a ga-eji wee mewe ihe City Boys. Ndị Yoruba enweghị boys a ga-eji eme City Boys ka ndị ugwu enweghị boys a ga-eji eme City Boys. Ya bụ onye isi ala na-ekwu maka ya bụ President Bola Ahmed Tinubu. Ka anyị nyere n'anya n'otu ihe onyonyo nke si na steeti Lagos wee pụta bụ steeti ya onwe ya chịrịla dịka gọvanọ ọtụtụ afọ gara aga wee chịchakwa ya bụ steeti Lagos jide ndị steeti Lagos na-agbụ otu a kamgbe ahụ nke bụ na ọ bụ ya na-ahọpụta ndị niile na-achị achị na steeti Lagos kamgbe ọ chịchara ma rituo wee ruo ugbu a ọ na-achịzi dịka onye isi ala obodo Naijiria.
mana ya bụ steeti Lagos onwezi ihe ọbụla ha ji ya kpọrọ ugbu a maka na ọchịchị ya rụrụ arụ. Ka anyị nyoo anya n'otu ihe onyonyo nke si na ya bụ steeti Lagos wee pụta, bụ ihe onyonyo na-egosi ka ọtụtụ ndị mmadụ ndị bi na Lagos si wee na-abụ ya ọnụ wee na-ekpere ya ekpere ọjọọ dị iche iche n'ihi ka esi wee kwụba ha n'anwụ awa ole na ole maka na a sị na ụgbọala onye isi ala bụ President Tinubu na-agafe. Ka anyị nyoo anya n'ihe onyonyo nke ahụ ka m pụtakwanụ. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo wee na-ekwukwa otu ihe ahụ m kwuru na mbụ sị onye ndị ugwu jụrụla ajụ, ndị be ha bụ ndị ofe mmanụ ajụla ya, ndị obodo Naijiria niile ajụla ya, o wee bụrụ nnọọ ndị Igbo bụ ndị wepụtara onwe ha makwana ka nsị ụfọdụ ndị Igbo bụ ndị rere ihere n'ahịa wee sị na ha ga-akwadorịrị ya bụ onye ajụrụ ajụ. O gosiri na anya na uche kpakọrọ ndị dị otu ahụ ọnụ. Agaghị m azanwu ajụjụ ahụ, mana gị onwe gị nwere ike ịza ya. Onye mara asụ ya sụọ n'odo, onye na-amaghịkwa na-asụ ya sụọ n'ala. Ọ dị mma ka njedebegodi ebe a, gị onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu anyị si eme ya, deere ebumnuche gị otu isi ọhụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Ụmụnne m, ugbu a ka anyị nyoo anya n'ihe onyonyo na-egosi ihe ọma ahụ m kwere unu nkwa na m ga-egosi unu na ngwụcha ihe onyonyo a tupu m pịachie ya. Ka emesịa nụ. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ma ile anya ebe m nọ ugbu a, ị kwesịghị iche ka mmadụ gwa gị na ọ bụ ihe ọma ka anyị bụ wee bịa as usual. Gbara m tọch na street a. Ọ dị mma, ebe anyị ka nọkwa ugbu a bụ na otu esteti ahụ anyị ka na-ere ala ma na-ere ụlọ bụ na Tony Frank Estate, nke a makwa dịka Conross Estate, nke nọ na Emene n'ime okpuru ọchịchị Enugu East na steeti Enugu a. Ma ihe anyị ji maka ya wee bịa n'ụtụtụ a bụ ihe ọma gbara abụba. Ejila ebe ọbụla soro m ka m gosi unu ihe ọma ahụ. Ọ dị mma, unu ahụla ebe anyị batara. Ngwa gbara m tọch n'ime ebe a. Ma butuo nwee ndidi, ọ bụghị ụlọ ka a na-ere ọ bụghị ụlọ ka a na-ere, mana ọkwa onye nwe ụlọ a nwee ala anyị chọrọ igosi unu ebe a. Ihe ọbụla ị chọkwara ịrụ ebe a bụ ebe obibi, ebe gị na ndị be gị ga-ebi, ọ ga-abata ya. Ka m gosi unu ka ya bụ ala si wee dị bụ ebe a. Ya bụ ala na-ere ere bidoro na biko na ị na-ahụ ebe a biko na anọ n'akụkụ pila wee gawa. Soro m na-abịa gawa otu a. Ọ gara otu a gawa werute na bikon nke a nọ n'akụkụ pila nke a, ịghọtara, wee sikwa ebe a gbaa ruo n'isi. O nwere ike ị ga-ahụtacha ya ebe ahụ ị nọ. Kamera bịa ka ngosi gị ebe ị ga-anọ wee hụtacha ya otu ọ dị. O si n'akụkụ fensị ahụ wee gawa ruo na ukwu unere ahụ nọ n'isi isi ebe a wee gakwa n'aka ekpe otu a wee pụta n'isi ebe a wee garakwa wee pụta na bikon nke a ngosiburu unu mgbe ahụ. Ma otu o si wee dị, ala ị hụrụ ebe a nọ na 490 something square meter. Echefuola m ụma mara ya na ya bụ 90 something, mana ọ fọrọ nnọọ obere, ọ fọrọ nnọọ ntakịrị ka ya bụ ala ruo 1 plot. Ya bụ na ihe ọbụla ị chọrọ ịrụ na ya dịka ebe obibi makwa na ụdị ihe yiri ya ga-abata na ya bụ ala. Ma ilekwa n'anya ka ogbe si dị, na ogbe akụpeela, ogbe bụzi ogbe na-eme eme, ogbe nọ n'ọkụ, ịghọtara. Ya bụ ala bere ego, ya bụ ala nọ n'ọnụ ọma. Ọ bụrụ na ị chọrọ inwe ala makwa na ị chọrọ ịrụ ụlọ na ime esteti a bụ Conross Estate ma Tony Frank Estate nke dị na Emene n'ime okpuru ọchịchị Enugu East na steeti Enugu, kpọtụrụ m n'akara ekwentị a nọ n'iru ihe onyonyo ugbu a ka anyị kwuo okwu ya, ka ya bụ ala ghọrọ nke gị, ka nduru gị pụọ n'iro ma gosi gị ka ya bụ ala si wee gaa, ma gosikwanụ gị streeti nke nọ n'azụ ebe a. Maka na onye zụrụ ya bụ ala, ebe ọbụla ị chọrọ itinye ọnụ ụzọ ama gị bụ gate, ị ga-atinye nwu ya ọ n'iru ebe a ka ị chọrọ itinye ya.
ọ n'isi junction a ka ị chọrọ itinye ya ka ọ na streeti nke ọzọ nọ n'azụ ka ị chọrọ itinye ya bụ ọnụ ụzọ ámá ị ga-atinye nwu ya. Soro m ka m gosi gị ka ya bụ ala si wee gaa n'iru ebe a na ya na streeti nke ọzọ na-abịakwanụ. Ọ dị mma, soro m ka m gosi unu ka ya bụ ala si wee gaa ebe a. Biko na aha anyị hụrụ bidoro n'akụkụ pila n'ime wee gawa otu a wee gawa si otu a wee gawa rute n'isi ebe a. Ị na-aghọta? Ma dịka ya bụ ala si wee gaa, ile anya ogologo ebe a, onye ọbụla zụrụ ya echi itinye ọnụ ụzọ ámá gị n'iru ebe a bụ na streeti nke a, ị ga-etinye nwu ya. Ị chọkwa na itinye ọnụ ụzọ ámá gị, ọnụ ụzọ ámá bụ gate maka ndị na-amaghị ya, na iru junction a ị ga-etinye nwu ya. Ma ọkwanụ na ị chọrọ ibuchiata ọnụ ụzọ ámá gị bụ gate na streeti nke a, ị ga-etinye nwu ya bụ gate na streeti nke a maka na ya bụ ala gagide wee rute n'isi pila. Ihe a bụ ukwu unere ahụ anyị gosiri unu mgbe anyị ka nọ n'ime, ịghọtara. Ma ile anya na streeti ebe ya bụ ala nọ, streeti nke a ị afụ ka o si wee baa ọkụ. Streeti mara mma, streeti ebe ndị ime ihe ha na-eme zụrụla ala rụọ ụlọ ma kwabata na ya. Ogbe tipego, ogbe bụzi sara. Ọ bụrụkwa na ọ bụghị ala ka ị chọrọ, ọ bụrụ na ị chọrọ ụlọ arụcharala arụcha, anyị ka nwere ụlọ a nke a na-ere ebe a. Mana ihe niile anyị na-etinye aka bụ ihe chara acha. Na-abịa ebe a bụ ụlọ mara ezigbo mma, ụlọ mara mma nke ukwuu. Gbara m tọọchị side a bụ 3 bedroom bungalow nke a kwọrọ aka wee rụọ. Lekwa ebe a, gbara m tọọchị n'akụkụ nke a. Emegbuola m ihe onyonyo. Ọ bụrụ na ị chọrọ ịhụ ime ụlọ a, baa na peji m, ị ga-ahụ ihe onyonyo m meburula n'ime ya bụ ụlọ gosiri ka ime ya si wee maa mma. Maka na o nwere ihe asị ebe aba dị otu a, onye maka ụmụahịa ga-adị. Ya bụ ị chọrọ ịhụ ụmụahịa bụ ime ya, baa na peji a, ị ga-ahụ ime ụlọ ka o si wee dị, ka esi wee rụchaa ya ọcha n'anya, wee chapụ. Ọ dị mma ụmụnne m, echefukwala n'aka m bụ nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe ọbụla ị chọrọ inweta n'aka anyị dịka ala maọbụ ụlọ na steeti Enugu makwanụ steeti ndị ọzọ dị na ala Igbo gbaa gburugburu, kpọtụrụ anyị n'akara ekwentị a na-egosi n'iru ihe onyonyo ugbu a. Anyị ga-ama otu a ga-esi haziri gị ya ka o yi ihe makwanụ ka obi ruo oge ala mgbe e mechara ya.